Ndewo, ihe anyị ga-amụ bụ ọnụọgụgụ numbers, how to count. Otu, one, abụọ, two, atọ, three, anọ, four, ise, five, isii, six, asaa, seven, asatọ, eight, iteolu ma ọ bụ iteghete, nine, iri, ten, iri na otu, 11, iri na abụọ, 12, iri na atọ, 13, iri na anọ, 14, iri na ise, 15, iri na isii, 16, iri na asaa, 17, iri na asatọ, 18, iri na itoolu maọbụ iri na iteghete, 19, iri abụọ, 20. Ghọta otu a, iri means 10, abụọ means 2, iri abụọ means iri into 2, that is 10 into 2, that gives you 20. That is how we got iri abụọ. Iri abụọ na otu, 21. Iri abụọ na otu, 21. Iri abụọ na abụọ, 22. Iri abụọ na atọ, 23. Iri abụọ na anọ, 24. Iri abụọ na ise, 25. Iri abụọ na isii, 26. Iri abụọ na asaa, 27. Iri abụọ na asatọ, 28. Iri abụọ na itoolu, 29. Iri atọ, 30. Iri atọ na otu, 31. Iri atọ na abụọ, 32. Iri atọ na atọ, 33. Iri atọ na anọ, 34. Iri atọ na ise, 35. Iri atọ na isii, 36. Iri atọ na asaa, 37. Iri atọ na asatọ, 38. Iri atọ na itoolu maọbụ iri atọ na iteghete, 39. Iri anọ, 40. Iri anọ na otu, 41. Iri anọ na abụọ, 42. Iri anọ na atọ, 43. Iri anọ na anọ, 44 is iri anọ na anọ. Iri anọ na anọ, 44. Iri anọ na ise, 45. Iri anọ na isii, 46. Iri anọ na asaa, 47. Iri anọ
na asatọ 48. Iri anọ na itoolu 49. Iri ise 50.